show what the time I got. It is a time you know. O chere na ọdịna ọ na-ekele n'ihe ha o kelecha ha oche mere ha ọdị People for Croatia, Challenge show on Chico. That Challenge show on please. Yunan. Oche na ọjị ka anyị pụwa abụọ. Ọ bụ ịlago onye agha ahụ taa ahụ. N'okwusi ihe aja mata ha. Ìkélé padà Gerard, ìkélé padà Chọ́ọ̀sì, ọ̀pọ̀ ìlú chọ́ọ̀chì Shoot to ya. Ihe ọkọrọcha ndị docha nkụwa ndị ọzọ ka watch. I'm confident. At least mmadụ niile blọk wala dị. Ọ dị mụ aka m ọsa ibe akọba ndị mechara mbọ. Akpa nna ahụ n'ọrụ. Onye isi ohi nọ